Sorry, friend. Sorry, sir. No, I've been able to video. Friend. Sorry, here, friend. Sorry, sir. Oh. That's my brother here of Okansi. I hope you guys can hear me. How are you? You're looking good, you know. Honestly, you're looking good. You guys are okay, I'm sure. We are gonna party. That's where we stop like this, you know. Okay. We are gonna party. I got for you. Yeah. You know you are the elder brother, so you deserve this. That's not how we do it. This is how we do it in the United States. Okay. You move this way. Okay, Nadia. Where are you? Okay. Yeah, I'm not telling. Yeah, you got it. Hey. Onye chọrọ ihe ọma ka ihe ọma ga-emere. Onye na-achọghị ihe ọma enweghị ike ịhụ ihe ọma. Obi n'igwe eme na ya eze. Ọ sị anyị ga-aba n'ihu na ihe ọbụla anyị tụpụrụ ọnụ kwuo na ya ga-emere anyị. Mgbe Kraịst nọ n'ime ịkpa na-agagharị, ya pụta n'ugwu Golgota sị ele ebe anyị ga-eme establishment. Ya sị ngwa ya na ụmụazị ya na ndị apọstụl. Ya sị let us establishment ourselves na this place. Adị nwaanyị bi ngwa akwa na na-akpọ Jezibọg. Nwaanyị ma ahụ Jezibọg asị ya nne m elihi nwere ikwu n'ụlọ ndị a chọrọ ịrụ nka ya sị mba na ebe ọwụ na-arụ n'ụlọ anọ and ọwụ ụlọ onye nwaanyị ya jirikwuo asị ebe nwa chiri ụwa ya mee no ya jirikwuo anyị ga-achili aka elu chilie na aka elu ka anyị were ezinụlọ bụrụ ụmụnne m lụrụ ego tiga ha n'aka Chineke maka ọ na-awụdị ihe ọma ma otu eme ịhụ ndị ọjọọ obi na-afọ ha kịrịkịrịkịrịkịrịkịrị ya wụ ndị iwe dị n'obi ma ọchị nọ ha n'eze Holy Ghost fire obe Obe, ewerele ndụ m tige n'obe, obe, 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 ewerele ndụ m tige n'obe, obe, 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 ewerele ndụ m tige n'obe. Obe ọ bụ n'aha Jizọs obi n'igwe nke atọ ịza na-ekpechara ọgwụ nna m ọwụghị uwe onye na-ejipụrụ mmadụ ibu bụrụ ibu elefantitis otu ebu ha ya mmanụ bụrụ ibu dọnkọnyọ bụ ihe onye ọwụ n'isisi ya bụbu ibu anyị danda ewerela m ụmụnne m ndị achị eshilo tiga ha n'ukwu obe ezoge ngị n'ime obe ezoge ngị n'okpuru obe etige ngị n'ukwu obe etige ngị n'ukwu obe ebe ị ga-enwe nchekwaba obi niile wee obi ọjọọ n'ezinụlọ anyị obi na-afụ ha anyị ihe ọjọọ na-ekpe na-eme ihe ha nna m kagboro ya n'aha Jizọs mgbapụta ga-adịrị anyị n'aha Jizọs n'aha Jizọs obe dị asọ akpọrọ m gị n'ọnụ bụrụ gị n'obi m obe Obe. Baga moto. Yes. Obe. Amen. We are Christians. Amen. N'aha Jizọs. Amen. Ewere m ọbara Kraịst na-ekpuchi ọnụ. Mbata n'ụlọ batara mbata ihe ọma. Ọ dị onye ọbụla ga-agara anyị ije ọjọọ. Ọ ga-adị ndụ pụọ. A ga-ebu ya n'ozu alọta. N'aha Jizọs. Amen.
Alice wine, Ọmalịcha wine. Enene be jalo. Nekwa kisi no na muke. Na muke de ko nwa. You're still in this village and you're looking so beautiful. Kefi, in fact, I'm not me fe miracle. Keki yesi ademi jezi obodo Igbo. Okay, okay for if I be film with the if I be offended, nay, na like curiosity. Come a couple. And went for too much. Digger, so my kana actually me a lot of luggages. On your main dress, come with telling ko Bella. He will not manage. You have to go. Ask him can change your wardrobe. I hope you wouldn't mind. Nay, oh, if I know not eat shake here. Text is Stephanie. I also no day. You have to go. Alright, God is your for. Alright, bye. Oh, goodness. Yabu. You the branga. I want the list. What will I do that? You are doing now. Mina go where be? Mina go there to what am I going to kai? You know what I got? Yeah. I want actually me to my wardrobe. Can you check I him now when you should not my shirt? Actually me check my wardrobe. Get your ya now. We bring a man to the night and no shall be like a mamutio. And you better now. Listen to that you hear let that honor. I'm going to get a lot of the guy you're going to go to lunch. You're going to do it. I'm not going to eat from Aqua. What am I going to do? What's all? I'm not sure. Hitting the night. The hitting the night. Not family what get jack. I'm going to dim. I'm going to I'm not sure. He actually is making it. What happened? If I get blah. Can you get my family? Oh, not him. How what? We're up to walk with. It's a lot of me. If you free for what now? Woman, no kind. That bank can be sitting at Jordan Naham. But you program my list. Dumbo, motorcycle. Lola, I hope you're okay. How do you do? So bad no. Okay. You care dear on the inside. My soga for taco kelun. Yeah. As I feel is one then if was on Tioka Tinyo no Babu Banyere Ogem Batara yesterday. So Johomiji we february na we manite onodo kahafi maybe the joy and that period. So that was the reason I couldn't come there yesterday to see you people. So if I'm Meroketano abona biko odugoko siade so no age will be with the way you know. So because as na adeji fana banante abananya, how do you put it? I think I'm right, but all right. So please, I'm very sorry for what happened. I'm very sorry for your loss. Before Zoma, I like a car in Yeremaka way me, you know. Since I came back, I need the roof to Oberoge, where Gary the whole compound, you know. Kigosimo Ebeliri, our senior brother, then Ebeliri, your two children. Can we take attack on me to calm their souls down? So what do you think about that? No, I'm so bad the one them all here question game. Alright. Open him muddy game. Omela, Womela. Yeah. I hear what I know what time city where here. Once I need Cotero, I would dear Coteria. When I went here was I my game. Even more when I was even surprised, you know.
because oge Noronya Bakoko, I was not really okay with it. Because these 2 children, I was even planning to give them invitation letter to invite them to come to US, you know. Even in Parage, I did the same thing. Even in Dokpara, my brother, the white chicken, that whole guy, you know. I'm still working out something to take him to US because I don't like the way I'm hearing some bad news about him, the way he's living a rubbish life over here, you know. Honestly, the thing about Kasemaho, you know. So I need to do something about that. So I'm a senior brother, but okay. All right. I'll be taking my leave. Enjoy go on each other. I'm one of my friend. Okay. All right. So bad. Take care of yourself. No. She's at home. When people we go wire nyaba. Na the whole Nigeria hope we go so dey mma. Ono chwe wire nyaba. O za de kwa mma. Don't worry. We don't drive that shit here. All right, take care. Okay, one name. Joff ma. Hey. You get to Jesus! Hey! I want to. Tiga ni Ghana must go. If you are go there, you can't go. You can tell me on your webi. You can tell me on your webi. Eh? What are you about? Anyhow. Hey! Don't want you want me? Hey! You get you. I don't give a boss. Okay? Who's your father? Give me again. Anyhow. Why? Agwara m ya. Mo ga-ebukwa. O sị m sị na ana m like kwe n'ọkụ. O sị m na ọ ga-emewu. Nsị small body no be sickness so. Na kwa small body with big engine. O sị na m enweghị nsogbu. O megide nkwete. Ewakọ. O megide n'ọkụ nga o kwere ya. Mmiba m nwa n'ime fiam. Alaikiri m ya n'ọkụ mana baba unu si na afọ laikiri n'ọkụ karịzie m mgbe ọbụla ọ na-asị m na nweta n'ọkụ ngwazie ya eme m n'ọkụ nyewa ka m nwere taa si ememe n'ọkụ na baba m na-achị ya n'ọkụ o megide first round mee second one mee third one mee fourth one mee fifth one siri ike agwụla masị ọhasị na baba m na ojibe ya ọbịa medicine one o were tinye na Ghana must go chididufu Ewe biko. Ihe unu mego akara nke obe ka ọwụ unu mege novena. Emege nye daddy na What is na holo have? Concentration na holo. Nkuru mehe ka ị ga n'elu obe. Wara na agbago. Imege na chidi gburu m nwa. Fourth round. Make fourth round. N'akwụkwọ nsọ ndị niile kwere ike ote ka esichiri hotel chigbuo ha n'ime abis. Ọ na-eme gị n'ọkụ ime unu megawa akara nke obe. Ọwa akara nke obe ụmụazị Igbo nọ na parish ugba emechego station of the cross. Eme nkwụsị nke mbụ eme nkwụsị nke abụọ nga ụlọ eru n'ụkwụ obe ha hụrụ ruo onwe ha tụkpọrọ Kraịst. Unu bịa ga mkpe ntakpi unu bịa nga were agwụla m ọnụ a ga-eme gị marriage tupu gị ibiri nga bụkọsị onye na-agbada akwụkwọ ọ bụ iko ka unu na-akwa na-agbara gị ọkụ. Na mpa ike agwụgo m agwe na anụ ya ike agwụgo m etele ugbo etele ose enwere ihe mmadụ ga-agwakọta m nkịta na ka m nwee change of mind ike agwụgo m ya nne ị ga-abịa ka ị waba na Hey!
Good morning. Alice, you really shimachi. Good morning. Tata be shagon. Onye digi. You ti bi alelo. If you not comparison, name agwago, michoria, no abu somma, abatago abatalam, egbile will make gwim. Also give some yetimo, also give happen, the way for your own information, lay a back. Munikechuku, I got web naga, egbile, each of while is on yedim, each of ye happen mother caracari. Ele bi bumiraga. Eben piaga. Can you think I need mireme? Yo, Chideko, I bumiraga jaga na bedroom, and listen na chow. Mba, ebu megaga na river Niger, at least na no asa. What can bumiraga bo maji begina no, lekwa na shebo maji begina la ho. Ganga to mi ga la ho. Ano jeri. Iwe roku. Hey! Newo ya ti eja. Ahuru mi e. O meli enu. Na nnukwu anụmanụ chekwe onye uji bịa lelo Ignatius jikwa ihe gị aka kele wụnụ nnukwu mkpụrụ ọfọ ibe ikpọ nwunye die Alice ịgajọla ije dị o nga ke m batara ma shi ma ahụ ma ndị ara ma ndị ọchụkwụpụ ma kutu jere ma ego gị onweghị ụdị speshi human being na ga-enweta na family mana Alice nọ na inweelenu nwunye di Chineke na para kwadule chere m chedi m ihe ụtọ ga-adị ma agafere obini bụ ikele ihe m hụ nwekwara aka ekemeke nchere dị n'ime nga mgbe ọ ga-apụta kpokpofere ka moto ka na nzeleta moto ka ahụ ị ga-ahụ ngakịta nyere m anya ma ọ ga-agụ m ama mgbe o ji kwofere
mind them. Anya fuli Igbo ga-acha anya. Egekwana ntị na a ga-ekwu okwu kwugide onwe ejire gị ka ụba asịrị never you mind them. Ejire gị gbaba asịrị never you mind them. Ụmụ ụwa akọwa gị ọnụ enwere Igbo never you mind them. Egekwana ha ntị a ga-ekwu okwu kwugide onwe. Princess. Did you see the shoe I kept on my car? No, I didn't. I thought you took it. Really? Yeah. Don't worry. I hope everything is okay. Don't worry, everything is okay. It's shit, you know. Hello, anybody around? Alright, Princess. Oh, bro. Hello, bro. What's up? How are you? Okay, Kosara Abokum motor here, and they're coming up now. I couldn't find it again. Did you see anything like that? Huh? I mean, my Timberland, I couldn't find it. Did you see anything like that? Okay, in that one. Are you mad? They never want to do what? Come on, I couldn't find it. Okay, Did you know who you're talking to? You are talking to Akunaya Patara Akunaya, Webatia Nizuno to make you proud. You're talking to me that way? Manapwala. To make you proud. Proud of not a boss na Fanta. I said to make you proud. Okay, no, Batala, na Choshu Acho. Ndi begin abushu have for Jegoroso, if you ever than Bakashon. Hey, you fucking English foul. Let me tell you something, okay? I get Colomado, Sakolamad, Bendman, or Cliffy got Colomado, Colomado, then Bemman, Macolo, if I Colomado, Kita, if you don't bring out my footwear, okay? Really? America does it, you know. Really? You think I don't know how to speak Igbo or what? All the Gisia the Rogin, right? Bring out my footwear. Hey, bro. By force. One day, hey, I know how to speak Igbo. Don't think I don't know how to speak Igbo, you fucking nigger. Hey, I brought my footwear out here in my car and I can't find my footwear anymore. Okay, sorry. I'm sorry, right? Here. Now I'm trying to drive up now. I can't see my aboku anymore longer. Please, ask your son to bring out my footwear. Biko nwanne m isi na ịgbasara akpụkpọ ụkwụ gị n'elu moto ga-epụtawo ịhụ dị ya ịchọcha na ịhụ dị ya I didn't say it. ịhụrụ ya mgbe o werele mgbe Ikechukwu nwa m. Hey bro, you can't wear my footwear. Rather your wife, my auntie cannot wear my footwear. Even my wife can't. He's the only person. So you don't want to see here Bokumu. Na dia maka Bokumu ona pomi. But Obe. Ike nna ya. Nwa nọ n'Ukwu Obe. Ọpara nna ya. Bekee. Biko nna m. Nwere otu ishiri hụ ihe nwanne gị. Nwere otu ishiri chere ya sị chekwala ya n'Ukwu Obe na ụdụ na-echere ya ka ire ya ere. Ma onye iwu na ide ezi ihe mmadụ. Nna m ngwa biko chepụta o. Chepụta na ọdọ ede gị nwe. Anwụ ma minister. Enwere akpụ ụkwụ echirila na mechitere n'Ukwu Obe. Ihu na kona. Nke osia my bones na. Nke osia my Johnson. Mgbe elu na film na. Nna m calm down. Ọkwanụ maka ụkwụ adịghị eme ọgba aghara n'Ukwu Obe. Ọsa amụsa asarị otu ishiri chiri ya sị ka ideziere ya maka anwụ dị too much. Nna m gwa ga chepụta o. Hey, fuck you, motherfucker. You get my footwear, or else I will show you who I am. Hey, you English pal, you don't joke with me, okay? Man, I'm gonna tear you to pieces, man. You know who I am from California? Hey, I'm gonna show this nigga who I am, okay? Hey, you better go get alone, okay? Fuck you! Hey! Hey! You know who I am? Hey!
enyi a gasikwa n'ike na ahụ gasie n'ike na ụlakwana mmadụ na-eche gị ọ bụla otu a nwa ike na gị na-eme ihe na-emegharị arụ e nke gagata iru gaba azụ nwụrụ anwụrụ ga-anụ na ahụ ejewe ihe nna direct gị ị na-emecha ka onye na-esi Igbo mgbe ụfọdụ alfa na owu karị nwanne na achọrọ m isi afọ ozugbo n'oge adịghị afụgo m ya egileki na-eme okwu a na nye m 20k na akamwa were mara ọfụma 20k dị too much too much na 20,000 ka m mee gị ihe wampa na ka elu ya ọsọ shi oyi nwoke na jaruji wee kụọ n'obodo oyibo bata afọ okeke ị na ebe asị ngwọ mkpa ibirili wanya na-eme bịa na ọ bụ ụta ka anyị mata na otu ga ịlụ agụ ka ma ọ dango ka mmiri zi na-egi n'ahịa ka anyị lụọ ya by 2 kpawe metana na bọkwa na owu na asam na ọjọọ si n'ọka Tina, did you? mgbakwa na 500 Yeah, and ma observe my timetable ọfụma ọ anụ abụ ego obodo a nwanne atago iji ishu anụ ọfụma ka mme na ọ bụkwa na eyikwanya bịa na kọmpandụ a ya makwa m ihe nji agwa gị ya All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.